Ụmụnne m ndị Igbo, ekene m unu. Igbo rienụ, Igbo ṅụanụ, Igbo kachanụ. Tata anyị abatago n'ọnwa ọfụ, ọnwa ikpeazụ n'afọ 2023 bụ Disemba, bụrụ mbọsị nke mbụ. Ọ bụrụ na ọ dị Igbo calendar, ọ bụrụ ọnwa Edeanị. Ụmụnne m ndị Igbo, achọrọ m ka m gwa unu okwu ka anyị nebụ anya ife na-eme na be anyị, ka anyị malụ ka anyị ga-esi wee kwọ mmiri a oge ọ dị n'obu ọkpa. Onye anaghị eme ita, sị gwa ya na ọ naghị eme ita. Oke na ọrụ dịịrị ndị nze na ọzọ n'obodo bụ ka ha mee gịnị? Ka ha chikwaa ife ahụ nyere fa n'aka, ka ha nete ụmụnne anyị anya, ka ha kwuchitere ha ọnụ fa. Unu n'anya tata, ndị nze anyị na ndị ọzọ a na-eme ife ha kwesịrị na ha ga-eme. Ka anyị nwa ahapụzienụ ịnụso ụmụnne anyị ọgụ, ịgba ụmụnne anyị mgba. Onye na-eme eni, sị kwado ya. Onye anaghị eme ita, sị kọchọọ ya. Ọ bụrọ tiwe na zọwue ka anyị nwa bụ Igbo ga-esi wee nweta ihe anyị na-achọ. Anyị nwa bụ ndị Igbo bụ nsogbu nyere onwe anyị. Hear it from me. Ọ bụrụ na anyị kwesịrị ịgwa onwe anyị nke bụ eziokwu, ịfụ na ọtụtụ ife ga-ebenata n'ala Igbo. Onye ji na-enyere nwanne ya aka, nwanne iji nyere nwanne gị aka, maka na ụdị a ka mpụ na arụrụ ala ga-esi wee banyeta. Ka anyị ghara ịhapụzi onye kwụrụ ọtọ ebutue, sọ gị bụ eze, sọ gị ga-akwụ ọtọ. Cheta na ijele ama mgba n'ọgbọ forever. Ijele gbaa n'ọgbọ, onye efe nnukwu mmụọ ọzọ abịa gbaa n'ọgbọ. Ịtachiri nọ gịnwa ga-abụ isi eji eji wee kwawa okpu n'ala Igbo. Ịma na oge ji eru oge ehe ndị he na-enegara gị anya ejeghị eme gịnị, enweghị ike inwezi ntụkwasị obi ebe ị nọ. Ife ọbụla ị na-eme, were akọ na uche were ya emebi ife ka o wee gaziere ndị Igbo. Anyị na-emekwa, anyị na-enelu anya, maka ndị be anyị sị na ọkụkọ na-akpa nri, anya ufe akọnọ ya. Anyị nwa bụ ndị Igbo nwere ebe anyị si, o nwere ebe anyị si wee bido, and o nwere ebe anyị na-eje. Ọ bụrụ na ị na-azụ ahịa, mee ọfụma. Ọ bụrụ na ị na-arụ ọrụ, mụọ ọfụma. Ọ bụrụ na ị nwere aka ọrụ, rụsie ya ike. Ife onye ọbụla na-eme na-agazie, maka na ndị be anyị sị na anyị kụọ mamịrị ọnụ, ọgba ụfụfụ na gidigidi ugwu eze. Ndị Igbo, ekeneelu m gị n'ọnwa a, na-asị na ọ ga-adịrị gị mma n'Eke, dịrị gị mma n'Oye, dịrị gị mma n'Afọ, dịrị gị mma na Nkwọ. Afịa naanọ, ụbọchị naanọ anyị nwa bụ ala Igbo ji wee biri. Igbue n'iru, ị ga-ebute n'ife ọma. Igbue n'aka nri, ị ga-ebute ife ọma. Igbue n'aka ekpe, ị ga-ebute ife ọma. Igbue n'azụ, ị ga-ebute ife ọma. Mbọsị ife ike ji eme n'ezi ọkpa ama mpụta gị iro. Ọ chọrọ nke ọ ga-eme gị ọdachi ekwekwena. Asị m na ebe bere ugo bere, nke si ibe ya ebe asị ka nkụkwa ya. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Cheta na onye gị na ya na-akparị ụbụbọ bụ Maazị UC. Ife anyị nọ bụ ka anyị dozie ebe anyị ka ọ wee dị mma. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ife nkiri. Echefukwana isonyere m, gwa m ebumnobi gị nke a ga-eme ka ọ wee dị mma. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Igbo bụ Igbo, makanụ ụmụnne m, ndewo.